a na-ekwu nke na-eme ọzọ a na-eme. Anyị na-ekwu na osikapa na-agara ọnụ, agwa na-agara ọnụ. Anyị ka na-ekwu na agwa na-agara ọnụ. Ihe niile na-agara ọnụ. Mmiri anyị na-aṅụkwu na-agara ọnụ. Have you seen the cost of tubers of yam in the market? Ọkwa m zụtara ya? Amarọ m. Ifugo ego na na-ere ji n'afịa. Ifugo mba ji na-ere puku pụrụ. Echetara m mgbe ji bụ ijide akpa ego 4 igoro ji riju afọ gị. Tuber of yam pụtara mba ji. Mma Nkechi, ego ole ka ị kpọsara mba ji gị? Akpa ego 5. Ofu mba ji. Mma Nkechi tara akwụkwọ ka eze gị dị. Tuber of yam pụtara mba ji. Sosie ka m nwere ike ikwu.